ndị be anyị bịakwanụ ka unu yefu ihe na-eme n'ụwa ihe a na-emekwa na Ngwo Ụmụezeani nke dị n'Enugu steeti na nwata nwa dibịa unu na-afụ ebe a ka nwata nwa ikorobịa a na-akpọ Solomon n'anya ọkada bịakwutere ya wee sị ha gwọọ ya gwọọrọ ya ọgwụ ka o jee nye mmadụ achele nwa ikorobịa a na-akpọ Ụzọchukwu na ọ chọrọ ịkụ ya ngwụrọ ka ọ nọrọ ofu ebe hapụ inyezie nsogbu na ọ na-anụsi ya ọgụ o ji wee na-achụpụ ya be nna ya so na ọ chọrọ ịkụzie ngwụrọ ka ụkwụ ya lee ka onye ukwu ule achere ka nwata nwa ikorobịa nyere ya efe etu a ka and mgbe ọ batara n'ezinụlọ a be dibịa onye ọ bụ ụzọ wee fụ nwunye wee sị nwunye na ihe ọ chọọ ọnụ na ha na-agwọ ọgwụ na ihe ọ chọọ nwunye wee sị ya biko di m adị agwọ ajọ ọgwụ na di m adị agwọ ọjọọ ọgwụ kedu ihe iji wee chọ ịbụ nwa ikorobịa wee kọba ihe ọ kọrọ o wee sị ya na di m ka ọ na-achọ ịpụ nwunye dibịa wee gbado aka n'isi wee tigbo m si obodo gbatakwa nnekwa onye na-enye mmadụ achele na ọ bịa sị ka di m gwọọ ọrịa achele ka o jee kụọ Ụzọchukwu ngwụrọ etu a ka esi wee jide obodo wee gbakọ wee na-agbụ ya ajụjụ ọnụ nke unu ga-afụ kịta n'ụwa dị egwu maka na mmadụ na gịnị a na-anụ ọgụ ị naghị eje kpọọ ndị agbata obi kpọọ ndị obodo unu si nekwa na onye a na-achọ m okwu jụọ na ihe m mere ọ bụrụzi ije gwọta ọgwụ ka inye ya achere ka ọ kụọ ngwụrọ nọrọ ofu ebe o nwee ike nwee ndị ọ na-enye nri nwee ndị ọ na-azụ ịkụzie ya ngwụrọ nọrọ ofu ebe ị na-agagharị n'ụwa dị egwu ata m nne m mụtara nwa ba ya ama ndị a na-eze biko na ndị be anyị anyị ga-akpachara anya amaghị onye a na-eze inwe ike iche na onye gị na ya nọ etu a na ezigbo mmadụ ma na onye a na-egbu gị ka anyị kpachara anya ihe anyị ji eweta ihe onyonyo a ọ bụghị na o nwee ihe ọzọ nọọ ihe na-eme anyị na-ewetara ya ụmụ nwanne anyị ka anyị were na-amụta ihe ọ iji wee mụta ihe ka anyị ji ewepụta ihe onyonyo a biko ka anyị hapụnụ ka unu ga-ihe mere ebe a unu ga-agba n'aka sị ọkene ndewonụ ndị be anyị ka anyị ga-eni ya nwanne ndị awa ọdụ anyị na m ndị onye bụ abụ m Ifeanyị Nweze Nwakata abụ m onye Ụmụezeani na Amerika so gị bụ this boy na-eme achere bịarụbenye o jekwere bịa ahụ nkiri wee nchazi anyị ndị bịara ịbịa mee o shi m na ọ bịara ịmanụ maka enye achere nchagịnị bụ achere o shi m na achere bụ ihe nke eme mmadụ ole bụ isi onye ọma ọkpa ọtọ onye ọma ahụhụ na ụmụnna ya na-anụsa ya ọgụ ihe ọ gwara m na ụmụnna ya niile na nwanne ya chọrọ ibie na a na-anụsa ya ọgụ ya ka a na-anụsa ya ya chọrọ ịbịa were achele na maka na a na-anụsa ya ọgụ ya bụ rizin onye mụnwa na a na-anụchasa ya ọgụ nwee kpọbazi ọga m kpọwa ụmụaka m tiwezie mkpu si ndị be m ha gbatakwa na onye a bụkwa onye a na-egbu ndị mmadụ si ya na si gị ya gwa m ihe ọ bịara ime ọnọkwa n'ihu ọga m si na ya bịa maka ọmahụ na m akasti gị ọnọkwa n'ihu ọga m si m na ya chọrọ na ya kwuo ihe ọ chọrọ na ya bịa ka anyị wee gwa na ya ma ihe bụ ụlọ ihe anyị na-eme bụ ọdịnala anyị na-emere onwe anyị na ya ejighị egbu mmadụ ọnya nwa ka m ji wee tiwe mkpusi ndị mmadụ bata anyị kpụfụta ya eze nwoke pụtara onwe ebe mmadụ n'ogbuteworo onye adịrị dị na-enye nshi ọ na-enye nshi ga na-eke nshi na nwanne mmadụ nke ị na-eme ga na-agarị gị anyị dị Ngwo dị proud of you because o nwere onye ọka abụkwa onye dị achere mana gị na onwe gị ihe na-eme bụ ọdịnala ị ga-emejọ mmadụ ị ga-emejọ nwoke ka ị mara eme Chukwu ka a na-aga ede gị eze okike na-aga ede gị nke ị na-eme ka a na-agarị gị achịrị nwa ya chi ji ndị ka o ji na-eme ezigbo ihe. Thank you very much. Ngwo okay celebrating for this. Thank you very much. Ndewa. Na junior only bone. Solomon only bone. Amebo ibone. Amebo di bone. Ngwo esa bod. So nde yi bịara ka ide me. Abraham Iman na Kenya ma chere. Ị bịara ịnata gị? Ịma na Kenya ma bịa ma nata. Ịma na Kenya gị? Onye ụlọ ọkpa. Ndị onye chọrọ ime dị achị ere? Ụzọchukwu ọcha. Ọ nwanne gị? Ọgọ nwanne m nwoke. Gị chọrọ ime achị ere? Ọ na-atụfu mbe nna. O nwere ihe o mere gị? Ọ na-atụfu mbe nna. Ị chọrọ ime achị ere? Ka ọ nwụghị? Ọ bụ nke ọnwụ. Ndị achị ere na-emekọrọ mmadụ? Ka ọ taa ahụhụ ka ọ spend ego. Biji chọrọ ime achị ere?
ị ka agwa anyị eziokwu ma ọ bụ ndị sekuriti efinishi ego na eziokwu ị ka agwa anyị n'ọrụ nwayọ shut up mmadụ one bi mevughachiere bifo jos gwa anyị eziokwu ka anyị lere izie gị na emere mmadụ achiere mmadụ one bi nyekwanụ poizin ihe na mmadụ poizin ndị onye dairektịrị gị bịa weta dachi na-esi nya na-achọ nya na-ejebe nwaanyị na-eme ihe omenala ndị ebe nkọmara so ịbịa ebe onye na-eme omenala ịbịa na tobo ndị dairektịrị mmebedo ka mma ndọta ebe ọ bụ na mmadụ ntụrụ ego ị ka agwa anyị eziokwu ebe ọ bụ na imeri nwanne gị mekpere ya onwevu onye imeri dị achere bifo ka anyị chọrọ ime onye ọm azụ ndị ma ọ bana ọ bụkwa ma emenewo mfụkwa moto gbuo ma ka mmenyere mmadụ moto igbu dị ọ dị necessary karịa ihe anyị chọrọ ime mmadụ na ọnwa abụghị sacrosanct afọ oru nke moto igbu so mmadụ gị chọrọ ịbịa mụghachire Mani the wicked. Mani the wicked. It's very wicked. I no wow, that's so bad. Can I put this guy? That for Apple president. Ibe anyi no nambo onan umezan. So actually a clarification of interview. Something as a dibe mbido from Goma. Kọwara anyị ihe bidoro initially ka ọ kọta n'ọrụ direct. N'ụtụtụ mmadụ kere aka gate ọ kere aka na ọ kere aka gị gate be m onwe gị ere ụzọ ọ kere aka gị gate be m kete asha ndị onye ọgụ asha m biko kene ka na biba na-eme omenala Osha Oshimoke. Oshim biko no nwere ọ na-achọ nsha anụ m na-abịa tupu o duru oche. Ọpata oche tupu ya. So mụ onye fotazi. Nsha ndị ihe ịbịarụ maka ya. Oshim na ọ na-achọ achịere. Ndị eji achịere eme. Oshim na achịere na-ele ọkpa. Ọ na-ele bushi maka okwu. Sha ndị kwene chọrọ iji achịere eme. Ọ sị na ọ chọrọ inye ya ụmụnne ya. Pọshụ ahịa ewa. Ndị gede ahụ isi nọ ya. Ụzọ nwa ọchịagha so n'ihe nkwuolu. Onye onye? Ụzọ Ochukwu ọchịagha. Onwe onye ọzọ mkpọrọ. E nwere onye ịkpọrọ anụ. Ndị nwunye nwanne nwoke tọ kpara gị isi nọ ya. Nwunye tọ kpara unu, nwaanyị isi nọ na-epuvu stọbọn. Oge Chukwu ọchịagha. Ịkpọga anụ nwezi, ọkwa ịkpọrọ anụ nwezi. N'ikpeazụ asị m na usoro dịrị ndị kọt abịa etem ihe mana onye mkpọrọ mana usoro ịchọrọ ịgashiri ya ụwa ọzọ so ọkwa ya o nsha ndị nke bụ ma anyị gwapụla ya na anụ nwezi mana ọ kakwa maka ọ na-ama nso nsha ndị nke bụ na izi ndị idebe m n'otu ọ bụla ọchịere gị ijere bịa nsha na edinye na mbụ na m ka ekwentị ọzọ ka anụ ya bụ ihe na ọ bụ sọ m naanị ka anụ by the way na manu eme udo ogwom okwa bụ ngware ndị a chere ya ama m na nwunye ọ sị na anaghị eme dị ihe be na ya kata ụwa niile ka ha bịa nọrọ ihe m bịara maka be ya anaghị agwa ede ọgwụ be ya bụ nsị abịa anyị na ntị ọzọ ka eso m were anụ ya bụ ihe maka na ya bụ ihe jụrụ m ntị njekọta onwe ka uwe nwanne m nwoke kuwe nne m kuwe nkọrọ m kubetra ndị sha biko kono bịakwa mbịa wụrụ ọzọ ogbo nshi ọshị m wa n'ọfụwa ka o jee chọọ ebe ọzọ ji eme nsha ụwa ọshị m n'ọfụwa ka o jee chọọ ebe ọzọ ji anata nsha ụwa nye dị nye nọ m gị chere na o nwere ndị ntị ọzọ ka na ya bụ ihe n'ihe na mmadụ shọn ebukwa ezigbo mmadụ ọkpakọ m kristu ebe tikwu ebe tobu tikwu okwu ebe na ebe sha biko kono bịakwa mbịa nara ya bụ ihe n'ụdị ya na-ene aka mmadụ oyi nọ ya n'ọkpakọ